Repeat earlier. Because ebe no kita bụ na afọ Nawfia ebe anyị. Don't know face. Ebe na legacy ngwongwo. Anyị mara ife na legacy na Gọvanọ Charles Chukwuma Soludo etigo iwu ọzọ abụghị sọsọ ndị dibịa na ndị eze nwaanyị ka a ga na-ejide even those na-ere material anyị ji agwọ ọgwụ ọ ndị abịa ka njọ because ọ ndị a bụ ndị isi sekpọ ntị just mepere ndị full video konu fu ife a bịara na-ajụ this woman ọ na-ata elizi ọnụ just mepere ndị full video konu fu na this woman na-afụ na this place na-abụ mụ anyị na-ere material anyị ji agwọ ọgwụ many of them and to Governor Charles Chukwuma Soludo etigo iwu sị that na abụ sọ ndị dibịa na ndị eze nwaanyị ka a ga na-ejide bụ those na-ere the material ha ji agwọ ọgwụ a ka a ga na-ejidekwu also mepere the full video konu fu but please when watching this video please don't forget to share and also subscribe to my YouTube channel. Thank you. Repeat earlier. Because ebe anyị nọkịta bụ na afọ Nawfia ebe anyị. Don't know face. Ebe na legacy ngwongwo. Anyị mara ife na legacy na be anyị. Ọ ife ọlụezi anyị lụọ. Enwe nke ọjị ya anyị ekwupụtagosi ndị Nawfia ọkwa anyị na-eme nke ọma. Anyị ndị Nawfia. Ọ ebe anyị bịara kịta na afọ Nawfia ka anyị nọkịta. So madam ka onye kedu onye bụ biko. Onye Nsụka na-ene kamera anyị. Onye Nsụka ka m. Okay. Na-ere ngwongwo na afọ Nawfia. Ihe m na-ere na afọ Nawfia bụ ma ọjị, ma nzu, ma edo, ma mmanya ọkụ, ma fanta, ma essence, ma kandụl, ma ọgwụ. Ọgwụ gịnị? Ọgwụ gịnị? Ọgwụ kewa ọgwụ a na-alụgasị gwa anyị ọgwụ na-agwọ infection. Banye mechie ka ị na-egosi anyị ọgwụ arụ. Ibite egosi anyị gwa anyị ọ na-alụ. Ọgwụ infection. Nke na-agwọ infection. Okay. Ka mmerụ nwa ọkụ n'ofe ya. Mba lafọ ibe ndị ọzọ kwanụ nke wa akpati ozu. Akwa ị na-elebe paasị mmadụ. Adụberekwa paasị. Ị na-eme eze nwaanyị. Ị na-eme eze nwaanyị. Unu afụgonian the type of interview mere this woman to rush ozugbo bupute ọgwụ infection si na ife aka na-ere why some materials ka nọ na this shop ya. Governor Charles Chukwuma Soludo echigo warning si that na ọ chọghịzi ndị eze nwaanyị ma ndị dibịa na Anambra steeti ebe ma ndị na-ere ere ọ bụrụ na enwe nwanne gị nwaanyị ọnwa nwanne gị nwoke ọyọ cousin brother na-ere sikwa gbaa mbọ stop ya because Governor Charles Chukwuma Soludo post nwete gị a sị na onye a ga-spend 6 months in prison before release ya until release ọ ga-akwụ 20 million naira. Thanks for watching. Ka okwu a bụrụ ife mmụta dịrị unu.